onye na-anọchite anya ọgbọnta nkwado Orumba North na South n'alaka nọchite etiti bụ Princess Chinwe Nnabuife Ekesala akọrọngwa enyemaka dịgasị iche iche gburu narị kwuru nde naira nye ndị ọgbọnta nkwado ya iji wee kwalite ọnọdụ obibi ndụ ha. Ya bụ mmemme were ọnọdụ na be ha dị na Ụmụnze kansụl ime obodo Orumba South ma bụrụ nke ndị ọgbọnta nkwado ahụ bịara nnọọ nke ọma. Onye na-akọrọ anyị ihe gbasara ndọrọndọrọ bụ Chukwuemeka Modele nkọrọ na ihe ndị ekesara site n'aka ya bụ onye omeiwu etiti gụnyere akpa nri akụkụ fertilizer dị 600 n'ọnụọgụgụ, akpa osikapa dị 1,000 nakwa 500 nakwa ọgbatumtum ọfụ dị 30 n'ọnụọgụgụ. Gere ya bụ akụkọ n'uju. Ka ọ na-agwa ndị ahụ gbakọrọ ebe ahụ okwu, ọrụ bụ Nnabuife kọwara na ya bụ akparamagwa bụ etu o si enyochapụta agbammbọ ndị nke ya ma na-ekenekwa ha iziga ya ịga nọchite anya ha. O kwuru na ya bụ akụrụngwa akụkụ fertilizer bụ nke ndị gọọmenti etiti na-enye ebe ihe ndị ọzọ bụ nke si n'aka ya. Ọrụ bụ Nnabuife kọwara ọrụ ugbo dịka otu ụzọ a ga-esi mebila agụụ na Naịjirịa. N'okwu nke ya, onye odeakwụkwọ mgbasa ozi nke Young Progressive Party na steeti a, Prince Ọfọbụike Okoli, kwuru na Princess Nnabuife bụ onye nke na-eme ihe ndị ahụ na-agbanwe ndụ ọtụtụ ndị mmadụ ka ọ kawanye mma. N'okwu nke ha, onye chairman nakwa President General nke Orumba North Local Government Area bụkwara onye President General nke Awa Development Union, Dọkịta Raymond Ọfọ nakwa ogbo ya nke Ụmụnze Sa Ezekiel Iheazọ kọwara ya bụ onye nnọchiteanya dịka nwaanyị jupụtara obiọma nke na-agbazikwa mbọ ike ịhụ na achụlara ụbịam n'etiti ndị nke ya. N'okwu ya, onye isi oche Young Progressive Party n'Orumba South Injinia Ameti Enye kenere Chineke maka inye ha onyinye nke Honorable Nnabuife ma dọọ ndị ahụ litere erere ka ha gbaa mbọ were ya nyere onwe ha aka ma nyerekwa ezinụlọ ha aka. Ụfọdụ ndị litere ya bụ erere ndị gụnyere Maazị Anaghịchukwu Nnabuife, Oriakụ Ngozi Nwachebe kenere ya bụ onye omeiwu ma kwe ya nkwa na ha ga-etinyesi ihe ndị a n'ọrụ nke ọma. Orumba North and South. Agwa m ihe m ga-ekwu, ana m asị na ọ ga-aga second term anyị ga-atụnyere ya ihe niile o kwere anyị na nkwa ọ na-emela anyị ya. Ihe niile ọbụla bụ nke o megoro n'Ista palliative nke ọbụla batara n'eke anyị na-ekpere ekpere anyị sị na ogologo ndụ arụ isi ike ka Chineke na anyị na-ayọ Chukwu